onye mee nke ọma ebulie ya elu tie jide nke ojii na-aga n'ihu biko ka anyị gbakọ kịta wee kele Eze-Ana Eze-Ana ịgadị Eze-Ana Ugochi Eze-Ana Ugochi tubelu nwoke ọma na oraifite ịgadị ọdịnala bụ eziokwu ọdịnala bụ ụzọ ndụ ịma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa ụmụ Igbo chigharịa kwa mbọsị ọ na-esi n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye nwanyị ji eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye nwanyị ji eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana ga-adị Ugochi tubelu ga-adị Ugochi tubelu tampụ ọ ya dị maka na eziokwu anwụ chacha ndị okenye ga-adị front and back ndị oche ga-adị front and back fada sikala aka obodo ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke faka mma bụrụ Baịbụl bịa akwụkwọ akụkọ efekwa chọọchị fa ọbụla ụka dịkwa mana Ugochi tubelu ekweghị ekwe Eze-Ana si na ọma mme ọdịnala ọmanwụ chacha oge ọbụla ọ na-eti ọ nọ na nkụzi Chukwu abịa ma gbaa gị ume ọdịnala ya dị ọtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo anyị abịakwanụ n'oge awa nke eziokwu oge anyị ji awa eziokwu niile agba nke ọ bụ mụ nwa bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na-anọ n'isi ya n'ụbọchị taata bụ orie a sị na orie eritere anyị ihe ọma ma ripụrụ anyị ihe ọjọọ a sị m onye checha ihe ọjọọ ya ebe anyị ya nwe ọdachi a sị m onye sị na anyị ga-adị mma na onye a ga-adị mma mana onye sị na ya ama adị mma onye ahụ ama adịnata mma tiri ụwa gwụ ise n'ụbọchị taa maka ndị ọ bụ taata bụ izizi ha na-esonyere m abụ m Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na oraifite abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala tempụl anyị na-agba afa miri emi lụkwazi ọrụ mmụọ dị iche iche abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo you can call me an ọdịnala evangelist I will answer then n'isiokwu anyị ji bịa n'ụbọchị taata bụ ihe niile ị kwesịrị ịma gbasara ndị Akaliogheri ndị Ogbonuke and ndị Ogbanje gị is a life-changing topic. If you will pay attention, it will not be long. Then, but I will go straight to the point. If I can assure you, this video will be short, but you will learn something. Maka ihe maro were mystery to you and not to all. Yes. That name or something does not mean that that idea may exist. Come at now. Come at you only. I did not 90% of people that listen to my voice would be. And I can go saying, give only Igbo. In my hand, I can tell you the 90% of Igbo. Amadi Hana Puseku. You know that? Then, but the name Maria does not mean Onwerafa. Most of the things in Afro and Igbo, I can tell you 97% of your name for Igbo will have you. Yes.
Mana what you don't know is only a mystery to you and not to all. Yọtara ya ka mmalụ ga ụfọdụ anụbọdụ ihe a na-akpọ usekwu bifọ mana ihe ji wechiga nwere eme atụ bụ ka ịghọta ya and ihe a bụ ihe dị n'ezinụlọ niile ka ịghọta ya. O nwere ihe a na-akpọ ekwu n'ala Igbo ime ihe a na-akpọ ekwu. Ihe a na-akpọ ekwu bụ ebe ọ na-awapụta etinye nwere ike ifu ebe tiri m ofu blọk enwere weta blọk ma okwute ịtọ etinye ofu saịdị a etinye ofu taa saịdị etinye ofu saịdị a eji esi nri n'ala Igbo gboo gaadị gbara bifo osite onye a na-akpọ osite gaawụ osite gaawụ nke na-agbara ọfụ ya si mana ndị na ancient time onye ekwu ka a na-akpụ ya okwute ịtọ ya adị etu a dị etu a dị etu a esonye ọkụ na ya si ite na ọnya ka a na-akpọ ekwu. Now ebe ahụ a na-esizi ya bụ ekwu ahụ ka a na-akpọ osekwu and ebe a na-esi nri ka a na-akpọ gịnị kichin. So mana ụfọdụ agbabụrụ na this so-called kitchen nwere aha Igbo ka m kwụsị ebe a ka anyị gawa n'ihe anyị ji bịa. Ọ bụrụ na ị chọrọ isonyere anyị na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa February, ọ ga-ebido ụbọchị Monday, ọ ga-ebido on 6th February. So ọ bụrụ na ị chọrọ isonye ya ị nwere only from today to Sunday, that is 3 days time ime nke a. Ndị na-esonye bụ na aja amadụgo ka esi eme ya mana mma akụwala gị ya maka na enwere ọtụtụ ndị mmadụ na-abịa across our lectures on social media daily. Maka ndị dị etu ọ bụrụ na ị chọrọ isonye ya ihe ị ga-eme wụ forward ọlụ m ya 3 prayer request, then you make donation token to the account number, then echacha m na WhatsApp agwazie gị other details I need from you. Yes, account number WhatsApp number eji nweta mbụ 0805 78 672. I repeat 0805 78 672. Yes. So ihe amata na ya bụ ise ndizie ya gwazie gị details anyị niile. Aja mbụ n'elu aja epụta ihe aja esigo na ya bụ dị ọtụtụ ndị mmadụ elu. Aja m nwa Ogbuefi ejiri egwu every day ọbụla bido na 6th to 19th. Na 6th ahụ a ga-achụ aja dị iche iche na temple aja ihe mme wee commit all the prayers and requests of ndị niile sonye na ya bụ aja to the entities of powers. Anyị gazie na-agụrụ ha ọfọ na-achụ aja every morning n'isi ha. Distance abụrụ ebara ị nwere ike isonye n'ebe ọbụla ị nọ all over the globe as long as you're under the sun. Yes, now you can nwere ike isonye like then achụkwudozie nyanwa aja ruo na 19th egbu wee mesara aka. Ọ bụrụ na ị nọ nso ya invited n'ụbọchị ahụ, then ọ bụkwa nne nọ ebe tara aka you can still connect ọrụ mmanya na ụdata and anyị gwa na distance abụrụ ebara ya ka abụ nke ọzọ ya amazi ebu na ọ bụrụ na ị chọrọ isoja enwere ike reach m na WhatsApp maka ya. Nke ọzọ sị ya ama na every Monday and Thursdays like taa ejegoro nje gụọ ọfọ na temple. Mmesịa ihe nwere ike ime activity of today still go back to temple echi gụọ ọfọ n'isi day ji anyị niile. They are our partners, our friends of the temples, and the niile anyị na-alụ ọrụ mmụọ dị iche iche all over the world and their fans. Ọrụ anyị bụ ịgụ ọfọ n'isi gị ma kwupie okwu maka ike okwu ọnụ. So ụbọchị ndị a Monday and Thursdays abụrụ ụbọchị anyị ji achụ aja ihe mmee, ụbọchị anyị ji achụ aja ndị ọdụ ma kwupie okwu maka ọdịmma gị na our fans and ụmụ Igbo niile in general. Yes, so nke a bụ ihe ya ama ihe anyị na-eme na temple. Then ka anyị gabazie n'iru n'isiokwu anyị ji wee bịa. Echefukwana na anya bụ ihe onyonyo ahụ anyị mere a na-eme a na-eproduce sound ya now. Ọ bụrụ na onye na-eproduce ya I can tell you in within some days now ị ga-enweta that promo version from the nweta the full video bit by bit. Ya gazie now isiokwu anyị ji wee bịa n'ụbọchị taata bụ ihe gbasalụ ihe niile ị kwesịrị ịma. Kedu ndị bụ ndị Akaliogheri a? Kedu ndị bụ ndị Ogbonuke, ndị ọgbọ na-eweta uke? Kedu ndị bụ ndị Ogbanje gị? Now ka anyị bidogoro from Akaliogheri. Akaliogheri bụ negative vibes. Akaliogheri is for destruction. Akaliogheri is from the negativities.
So and there were so many things where you can attract Akaliogheri, depending on your lifestyle. Malaka ibi dogoro na Igbo, kọwara ihe bụ Akaliogheri. That word Akaliogheri. Na Igbo, ọ bụrụ na mmadụ enwere ihe ọ kụtawuru, aka akụta ụtara, aka akụta ofe nni, ndị eriri eridaji ndị enwero nke ha mepụtawuru n'ụwa ha bịa. O nwere onye ya afụ n'obodo doo anya na onye awụ Osaka. That is, o nwere nke ọ pastawuru n'ụwa ya at all. Jee mụọ ọrụ cha, jee zụọ ahịa cha, mee nke ji akwụkwọ cha, o nwere nke ọ pastara. Ihe ọ nọ na ya bụ ịda amakwugharị. Na Igbo, achị adreesị ụdị na-asị na Akaliogheri mmadụ a. Na Akaliogheri mmadụ a. That is, onye nwere nke o mepụtawuru. So ihe ọ pụtara bụ na the person's existence here on earth is like no ọghọrọ ahịa. A na-describe onye dị etu a as Akaliogheri mmadụ. Etu esi nwe Akaliogheri mmadụ ka esi nwe Akaliogheri mmụọ. Now, those who die with Akaliogheri mmụọ bụ their work is to destroy. There are once human spirits that were once lived here on earth. Yes. So, but for the fact that they did not achieve their earthly purpose, the mission, why they are here. So then out of frustration, they now swore that for the fact that they did not achieve anything, that nobody will achieve anything meaningful. So their work they began to destroy. So even in the spiritual realm, Eze-Ana, their work is destruction, is negative vibes. And if you live a life that gave them or attract them to you, believe in me, what they are doing in your life is to make sure they destroy. Everything about Akaliogheri is of negative energy. So in the temple, eta isi alụ ọrụ Akaliogheri bụ ndị Akaliogheri anyị na-eke ihe eke. Yes, ihe anyị na-eke ha eke because we understand how they work. Yes, a na-eke ha eke. Then binding them. That na onye a ha na-achọ enwere ihe jikọnyere ha. Ha ribe eribe ha akpọnye ya, ha nwakwa na anwa ha akpọnye ya. He puts real demarcation between them and the person in question. Ị na-arụ dị ọrụ. Anyị ke ha, anyị na-eke ha eke. Then batazie na ndị bụ ndị ọgbọ na-eweta uke. Ndị ọgbọ a na-eweta uke bụ ya met, ya spiritual met. Yes, in the world of spirits. But you, for them, for them, ọ bụrụzi ihe anwa ị na ha kpara na mbụ ka ị na-emezi. Ka mmalụ ga-atụ ka mpe dịka epichi ya ejikọta ihe na-ekwu. Ọ bụrụ na ị nọ na village with your own family, maybe n'ịbụ onye nna, iwe bụrụ na anyị nọ na village wee mechaa wee sị ndị be gị ka ijeluo Lagos na ofu enyi nwoke kpọkwara na sị gị bịa na ị chọrọ ka ije ka ị marụ na onwere enyi enyemaka ya esi n'aka wee nweta. Ịgwa ndị be gị niile je na weekend a na 2-3 days ya coming back. Mana ijeluzie ebe anwa ihe ịfụrụ on ground masị gị, i decide here ka ị nọrụ a little bit longer. Now, ya ndị hapụrụ ịgwalụ niile eje na abata. They began to worry. Yes, they worry about you. Keluzi ka isi the men ihe ha gị na ha backfeed. Definitely they will throw in garbage. Na nke a n'imere ha abandon ma ọ n'imere nke a na-ekwu okwu dị anya na-etinye ụmụ stọdụ dị anya. But I can tell you that things will normalize. Ma ọ bụrụ na ị nọ na-eme ịnọ iwelusi oke na n'ijekwa na Lagos a, mana na ihe efuzi na Lagos a na ọdụ ọzọ oke ya abata etu isi wee che, mana na udo dị n'ihi esendịrị ha ego echi niile n'ihe ha some thousands of naira. Ịfụgọrọ ịka bụgo the naps. Yes, ịnọkwa nwere ike otu ọnwa ọbụla ịgụkwa ego ga-enyere ha aka nyekwa ha. Ịnọkwa ịgụkwa ego nyekwa ha. I can tell you, nwere ike ịnọgide ebe a nọkwa for very long years. Nwere ike ịnọzi ebe a nọkwatakwa ọfụma. So ndị ọgbọ a na-eweta data uke ahụ bụ
they are lamented throwing garbage. Maka na ọ bụrụ ihe initially plan. Example, ọ nwere nwaanyị nwere ike ịda abịa n'ụwa. Ọ sị na ụwa ya na-abịa kịta bụ ka accomplish ya n'ụwa mbịa na ya nụrụ di. Ihe ya chọrọ kịta bụ ka eza afa nwaanyị nụrụ di. Na eji anaza ahụ nwaanyị nụrụ di mụọ ofu nwa mụọ nwa na abụ ya na-anachi ya dazi. So mana mgbe ọ batasịrị ụwa tọba ya ụtọ, ọ danyere aka ezigbo mmadụ a na-amụ ya nwa. Ịghọtago, ọ nwere ike ọma laikizi isi ka ya dawa. Isigoro ya nwa ọsọ gị nwa ka eji agwa gị. So by so dị na nwa efu na ọ ya nọzi more than that. And ome ha na-eto nwa ndị ọgbọ ya nwa ga-ebido tụrụ obe ego gabejis. Nwoke na ọbọzụkwa ihe anyị na-agba, nwaanyị na ọbọzụkwa ihe anyị na-agba. Ịghọtara ya? So the best way to settle these people, they are not there for negative energy. Yes, they are not negative energy, but no they can have a for some to work in the same accord. But that individual. So you can remember how no quite even do Ogbonuke. The Papora. You know what? You can once 6 months. The Papua Hebrew. Or it depends. Both for 1 year, once in 1 year, Papua Hebrew. You na chụpụ aja na achụpụrụ ha aja ebe a iwere nsogbu mana ebe ha ya enyeghị nsogbu bụ ọ bụrụ na emere ha abandon ịdị anọkọta chụpụrụ ha aja. Example, ọ bụrụ na nna ọ nọ na village nọkọtara si village si ga eje ọrụ oyibo Abuja ma ọ jee Lagos, ọ dara anụ onye ya 1 month 2 months 3 months 6 months 1 year, ebe ọrụ ga-adị worried, so much worried. Mana ọ bụrụ na mgbe ọ gbagoro Abuja ọsọ m na ya ma batakwara ọsịsọ, mana ha wee kwado esendịrị unu ego ọnwa ọbụla ịhụ na unu ga-ebutu. Yes, so ihe m na-achịkọwara gị bụ ịnọ ọnụ chụpụrụ ndị Ogbonuke aja maka udo obi ka a ghara inwe mkpọbi okwu. Yes, ha bụrụ for negative, make them your friend because they are your people. They are your spiritual experts. Yes, once you align with them, you want a problem. Then ndị nke ọ chọrọ ikwu maka ha bụ ndị Ogbanje. Ndị Ogbanje abụrụ ndị a na-emere cast and bind. Ịghọtara ya? Ndị Ogbanje abụrụ negative vibes. Ndị Ogbanje abụrụ ndị ọjọọ, ha abụrụ for negativity. Kama ka ngwarụ ndị ndị Ogbanje. Ndị Ogbanje abụ ya friends and well wishers. Na-ebe nke ọzọ in the spiritual realm. Yes, ndị Ogbanje bụ ya friends and well wishers. Ndị bụ na even by the time you are coming into this gross material, they escorted you. They are your spiritual associates. They escorted you that they na-abịa na 1 or 2 na ihe mere a na-edunye gị ka ị bịa mee. Example, na na-edunye ka ije zụwa ahịa na main market ka ije gotasị ụfọdụ ihe wee chigata. Now mgbe ha gbaziri fụzie instead of gị nwa na-enweghị ihe dị ọdịcha Owerri road jebe main market, edizie jebe ụzọ na-eje Aba ebe ọzọ ya fụziri wụ na Asọnta Cathedral Owerri. And they take it off na maybe Oba, but they take it off from oraifite. Example, now I say I don't go to the main market on the teenage. You got 1 or 2, accomplish your 1 or 2. Now every I for the game, but able to do over. They are worried because you are no longer playing according to the rule. In fact, they're able to go a real dangerous something to the other road users. Then you are no longer playing according to rule. Yes, therefore it was you a real time bomb to other road users. So the telephone this in the Ogbanje no the can road safety. I'm married. Road safety, Nigerians we hate so road safety too much. But the case you their work is to make sure that we apply the road using normal method and they use the road as it's supposed to be. So they are there to discipline you whenever they are not using the road as it's supposed to be. Because when you are not using the road as it's supposed to be or driving the way you should be, you are becoming a hazard to other road users. You are becoming too dangerous to other road users. Therefore, they will discipline you. They will even flog you. They will penalize you for not playing or using the road the way it should be. See, this is Ogbanje.
Get a hard work. Let me tell you. The day you are being ushered in on earth, let me tell you, Obona Amoroge, Obose Ori. Otherwise, possible name when he came over was here. Macano Ori, Eke, Ori. One even a man. That be even a man now at the same time. When you can wake him, Motato, you're going to wake him, which you're going to wake him next tomorrow. There is a reason, spiritual meaning behind that. And what was saying, and they are your spiritual associates to so active, all hands on deck to welcome you in this world. Yes, that they are welcoming you on this world. Yeah, he hope that those elements that work in that particular day you are being received in this gross material, they have some links with you. All your links, your elements that are so active on that particular day. You hope that you were lost in common with them. Your spiritual associates, they understand their mission why coming. You understand? So, more than Ibidolo, never against them. Or you are no longer playing according to rule. More than is the rule of the child. In our Basina, Bible, and Abiapa, and more for all is done well with you. You need to be cautious. Avoid doom. Because where you are going is not. I want to say, yes, you are not a basket. Natalia. So you're not checking one. I can go and do Ogbanje. Do Ogbanje. I'm going to do your job. Except for that, when do Ogbanje, when do Ogbanje, Natalia. Do Ogbanje na Fabron do your job. Example, one in I don't want you on your Ogbanje. You need to worry your way. You hear the Babona. You can do Ogbanje again in good terms. Obona get and do Ogbanje name make here. Get a hand make here, you be blessed. Come back. In what you can I don't want your Ogbanje. Yes. You may be the amma. You had that day in the table. You had that day. Let me tell you. He was your man, do Ogbanje be make a name on the command. He came away from wine. And they love their husband so much. Obona cheap. Hug him. Bring him back. Jidakia. See my husband. I love you so much. Who be open this year? Who be open say? Nah, to go can keep me here in there. I walk home more in the area. What Tata Bodia? More in the area can Tata Bodia. I walk home more. No to me, you are no Banjam. Oh, what's that? I bless my husband and bless you. May your path be protected. May you be blessed. May you be favored. Kiheni ne ruberegisi. Ni geje ni gabata ni homa ga wala no chi ga wala. Ni wo nya gosira go. Ubi okwo mani siya. If you love your husband genuinely, please say this prayer after me. Na ha chukwu okike bring me here. My husband that goes in the opportunity. May your way be blessed. May your work of your hands be blessed. And who can tell you, ndị Ogbanje ga-enye aka ihe ọma eme. And when I was growing up, yes, I went to turn on. Ebe toro on that time one like a public yard. There were many families. If one and them mother at a stage you notice now, by that time man kwada they focus on them mother. Man did African salad. Man did one affair or the other. When you got to bomb some biabo. At the stage, you only can ask biabo, that's why no for ya boya on your money bosonia. And I some badambo half and I had a chaffia. Natalia, I'll put a more I say, because it's from Hanona. Man, all that's faith, how would never know. Name Haja. No Banjam and if not the love they showed to me. No Banjam, but I customer. So even on your Banje, yeah, on your winning will be angry for. No money. Man, only matter Pasu you were. It could be open is your yawa. Sorry, Waho now, or your Waho yawa. So, wives, sometimes if you are too angry to your husband, believe in me, you are not too easy. So, learn how to loosen up a little. Magada, you were waggy. No one jaggy, I told you, I was half. I did was Rike, the other man was that one jail, that man was I one judge.
ime etu a ya complicating your issues. Ihe niile bụ that ndị Ogbanje abụrụ ndị ọjọọ. Ihe niile bụ be in your good relationship with them. They are your spiritual associates. Once you are in good term with them, and the may have obi ọmakpa can go what they want. If onye Ogbanje mee ka obi ọmakpa ya, will be blessed. But is you. Yes, obi ọmakpa ndị Ogbanje, onye Ogbanje, obi ọmakpa ya n'ebe nọ. A ga-agọzi gị. Kataga wada ma okwuru okwu n'ọnụ, ndị otu ya agọzi. Mana mgbe ịbaje ka isi ka ị kpasawa onye Ogbanje nwoke dị, ọyọ isi ya dem, ha ya apịawa gị azụ. Ịnweziri ike, ahụ ije na nke ụfọdụ ndị nwetara kọlụ na-alụ ọrụ ụka. Ọ sị gị na ya problem nwunye gị, na problem nwunye gị na nwaanyị na-alụwa onye Ogbanje. Ịpụta ji ọ na-adị ụka gị chụpụ ya be gị. Ịchụpụ ya be gị abụrụ ya abụrụ the problem. Ọ ma solve the problem because ịchụpụ ya be gị and o ji obi ọcha ya wee lụọ wee fụ gị n'anya. Ịchụpụ ya be gị obe akwa kọta. Ya problem will be with that end. So he ga-eme bụ be in good relationship, build good relationship with her and with him. Maka na ndị Ogbanje abụrụ ndị obi ọcha. You benefit a lot from them. Ma ọ bụ na gị na ha build harmony. So for today, iso na onye na-enye eme cast and bind na-akasị ndị Ogbanje. Sorry is your name. Maka na ndị na-akọ ebe cast and bind. Maka cast and bind ọkwa eziokwu. Ndị na-ekwu na aha na akasị get out this and that. Ihe na-ekwu a na-emetụta ha. Kama you know what you are doing for yourself, you are worsening your own case. Don't start the war you cannot finish. Yes. He can make ndị Ogbanje chụpụrụ ndị Ogbanje gị aja. Keta na-ekwu. Ọ bụ na gị na onye Ogbanje na-eme ka ihe na-emere ya obiọma. You will give testimony. Mana ebe asị na ọka ndị Ogbanje ka eme ha ka iwewe ha. Inwe problem and they lose nothing. So ebe onye Ogbanje na-call your spiritual associates. They are there for you. They are the one to guide you. Their work is to make sure that that original plan meant for you, for the spiritual realm, have been kept. So make them your friends, call upon them time of need. In Apple, like that, I'm going to do to them. I want a messiah. Just not one or two in the pants. Once I am back, I'll be able to do one or two. So definitely they will take you, escort you, and come back. So here na check while again, then pay attention to your dude. Remember, ndị Ogbanje na ndị Ogbonuke abụrụ ndị ọjọọ. Ihe niile be at peace with them. Udo ga-edere gị. Ọ bụrụ na ị nwere ajụjụ ị nwere na nkụzi a, ma ọ bụ na ịchọ ka agbalị gị afa mmiri emi ma ọ bụ ọrụ mmụọ ọbụla, send them message na WhatsApp 0805-7837672. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, ike niile si n'aka ya abịa. Ekwubie m okwu n'isi ndị niile sonyere anyị n'oge awa nke eziokwu n'ụtụtụ taa. Anyị bido too early today, time anyị ji ebido, mana ọ maka also for other engagements nwe today. And ma sị ebe ọ bụla ha nọ all over the globe, ebe ọ bụla onye nọ under the influence of my voice, onye anwa kwelu eziokwu with love, let the person be blessed. Agọzie m ndị niile na-esonyere anyị, ndị anyị na-eme na-amasị. Ebe ọ bụla ị nọ all over the world, face the east, kwubie okwu n'ọnọdụ gị. Yọọ n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile. Echefukwana ikwubi okwu n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile. Yọọ ha sị ha ka iketa oke na aja na ọfọ niile agọrọ na tempụl ụbọchị taa. Maka mkpa dị etu a ma ọ bụ mkpa nke ọzọ ka ihe ọma meere gị. I can tell you, enwere hundreds of people na-enwe testimony ha bịara na temple for the first time, mana ha na-esonyere ihe na-ekwu na-apply ya, ndụ ha can never be the same again. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, asị m ka ị gọzie all my followers, my fans, my partners, and ndị enyi anyị fans all over the world. May their way be open. May they be uplifted. May they be favored. May they be blessed. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya abịa. Ya gazie na asị nke ụbọchị taata gbara ọnụ mma. Ndị na-achọ di ha ga-enwe di, ndị na-achọ favor ha ga-enwe, ndị na-achọ mbuli elu ha ga-enwe, ndị na-achọ ihe ọma dị iche iche ha ga-enwe ya n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile. Ya gazie nụ ọfọ.